Igbo bụ mma mmanụ. Ụbọchị taa makwara unu mma. Achọrọ m iji ohere gwa unu niile sị, site taa gawa na chanel a anyị ga na-asụ bụ asụsụ Igbo. A ga na-akụziri unu ka esi ede ma na-asụ Igbo. Ụmụnne anyị ndị nọ mba ofesi nke ụmụ ha na-ama ka esi asụ Igbo, biko were ọsọ were ije bịawa na chanel nke a, ebe ma akụkọ ma ihe niile gbasara omenala Igbo maka esi asụ ma ede asụsụ Igbo. Ọ ga na-anọ n'elekere 8 nke ehihie ụbọchị niile. Anyị ga na-akọrọ unu akụkọ ihe na-eme na mba Afrịka n'asụsụ Igbo. Ọ bụrụ na ịrụ ozi ma biko nye aka dosara m ya ka o rute ụmụafọ Igbo niile gbara ụwa gburugburu ntị. Ka Chukwu jike niile ma eziokwu. Igbo mma mmanụ.